no below no ice. You get there. AKA Oyame Ezegu Gendo Mambala Eze China Balogo Nkis no Mambala Obaka Igbo worldwide. Umunam ije no boya na chie umunam ice anya rode mana be wanle onya na yo na wa ya mari be nya ya me wa umunam ije no boya na chie ego wayo ka ija le fota the man of one limb, Oyana Yoya, now wow, the Amari Venya man, no wow. Umunum, Ije no, Boyana Chia, Umunum, Umunum. No, I go, Umunum, Apoto to Bulun Lilia, Udavo Kachi Chia. Over that, I go, Munam, a potato to delay and a mao, Lucian Bedo John Joe, Ne, Uche, Uche, Chia, Munu, Akajule. Anu jeza lenu nyama losi nenu wane si puna wa mo maune shilonra aye umuneme unume kenunu nine Unu make no cha, Ivo Yachili Hazelo, Ivo Yachili Hazelo, I believe no do Mount Never, I wrote the door. Umunum, Ije no, Boyana Chio, Umunum, Ije no, Boyana Chio. Umunum, Ije no, Boyana Chio. Ice. Onye ga-adịrị mma wabụ nwanne udenze nwanne si na-eme udogwu na-ata ịla nwanne dice na-ama aka iji ekwu maka ngo unu mekene gị nwanne udogwu atụgọrọ nwanne ya nzu egwu gawa n'iru Chukwu gozie gị nwanne ije nwa mgbadaji ala ogo onye Gaddafi odogwu onye achọ na mụ wobeluo wee mmịatọ obodo eze ka ise eje ọnụma Gaddafi nwanne mbeleba unu mekene gị ije n'ụwa bụ onye na-achị ego ebe gị dalụ nwanne m
ije n'ụwa bụ onye na-achị egwu bifo tụlụ egwu aga n'iru ka nje kene ọga m ya bụ ọzọ Igbo 1 ọzọ Igbo ndụ demme ka a na-ekene mmanwụ igilige Chukwu gozie gị onu m ekene gị ọzọ Igbo mmanwụ na-esila ọnụ ya ogogogogo Shemakonga ice Umwanam kwen iya Umwanam kwen iya Umwanam kwezon I got in the low 2022 Ntare kwa Abi gidalo wanam I star Hello Anoma chinedu wabu wanna onu mekele gi oyaka mo chinedu ije n'ụwa boya na chie igiligo ya bụ ubi idi abo secretaries Omonam ije n'ụwa boya na chie igede dalwanam anya anya namukanga anya namukanga anya namukanga anya namukanga anya namukanga Mili maluga makano Mili malugo na weyaro uno Igwe isi gwelugo netu oyaka muchi nedu igwe bosake na delta Yap ichi press nke ndị anam ilige kunu mekele gị chinedu ụmụnne m ije n'ụwa bụ onye na-achị enye Abig anyị aka bịalebe odu ego abịga olega anyị give am the money back igede onye arụ dị mma n'ebe nwanne m onye na-ayọ ya na-akwa ya mara ibe nya ga-eme n'ụwa ije n'ụwa bụ onye na-achị enye ego mbeleba mmanwụ na-esila ọnụ arụ dịka ụmụnne m mmanwụ na-ebe mkpe ọzọ Igbo ndụ anụ uche eze ala enu ya mala osi na-enye ịnụ nwanne esi bụ na-akwa anụ uche eze ala enu ya mala osi na-enye ịnụ nwanne esi bụ na-akwa igere kanje kana nwanne m oyaka m ga-ebu nna ga-ebu nwanne be akụzo ụmụnna kunu mekele gị gbadike ga-ebu onye ọma abịa ọma na-ele onwe
ije nwayọ onye nwere mmadụ ka onye nwere ego onye nwere mmadụ ka onye nwere ego mmadụ ka eji aka onye nwere mmadụ ka onye nwere ego onye ọma Chinedu ụdọbụ ọsọkwe ya bụ edu nna iru unu mee ka na-ege biko ka na-erafụ odogwu ze rafu ike mụ rafu mmanwụ na-akpọ ya ụmụnne unu mee ka na-enye onye nwere mmadụ ka onye nwere ego rafu nwanne m rafu ogbu ebe n'ụkọ onye ọ ga-adịle mma o nwoke na-ebe ebe n'ụwa odogwu na-akị ya Ugochi meela eze gawa n'iru ịbụ nwoke na-ebe ebe nwanne m igiliga Chukwu emego oge eze onye chi meela eze gochi eze nwoke na-ebe ebe onumekele ego igiliga odogwu na-akị ya onye chi meela eze ga-echi eze n'ụwa nwoke na-ebe ebe arụdigo ije n'ụwa onye na-achị nwoke na-ebe ebe nwanne m ọkpọgọrọ isi welu getugolu nwoke na-ebe ebe odogwu na-etinye m ego n'isi n'aka nji tie n'egwu kedu ibe o ji etinye m ego n'isi ego a na-akọrọ dada n'isi ka o ji etinye m ego n'isi nwoke na-ebe mbelekpa nwoke na-ebe ebe onye chi mere eze ọbanja unu m ekele gị nwanne m mbelekpa Chukwu nọ ya alụ gị arụ dịka ije n'ụwa onye na-achị nwoke na-ebe ebe mbelekpa nwoke na-ebe ebe alụ nwanne m igiliga odogwu na-akị ya onye bụla ebu gị Ugochi mere eze na-akị ya unu m ekele gị ya bụ nwoke na-ebe ebe ka nnu ya igiliga nwoke na-ebe ebe arụ dịka mbeleba nwachi mere eze n'okolobịa igiliga anyị na-eli otite a na-amụ amaka sọsọ anyị na-eli ya nwoke na-ebe ebe odogwu enyego omega ewu arụ dịka ụmụnne m ebe ị ga-anyị ị ga-enwele egwu a na-abịa mbeleba isi kwelu ugoro etu ugoro ndị ọ ga-adịle mma na onye chi mere eze ochi eze n'aka nji tie n'egwu ije n'ụwa bụ onye na-achị enye egwu ụmụnne m mmanwụ na-esila ọnụ ya arụbụla working on money igede esi nwanne m working on money onu meka na gị Ugochi mere eze dị working ebe working on money igiliga odogwu na-aga na onye bụla ebugo ike na-aga na nwanne m Chukwu gozie gị nwanne m na ọ bụ Chukwu na-akwụ ụgwọ igili eze oli ego n'ụkọ ebu working on money unu mekere gị the working on money igili Ghana kidi bute ego Ghana kidi bute ego unu mekere gị onye chi mere eze ga-echi eze n'ebe injinia ọ ya sala ọkụ obere oge ezio eme salanga ezio emu aka na-alụ n'ọbụgo olu ụnọ ọke na-alụ eluso na ịchọ ya mma salanga nwanne m nwanyị ụmụdọrọ na m unu mekele gị ka nje ike na-achọ nledi